kedu nke bụ n'oge ọbụla ife dị anyị mkpa anyị kwesịrị ịdụ serious focus kwuo okwu na datin tinye action. Kedu nke bụ nọ mgbe ọ na-ede ife adala anyị na ga-enwere iri ofu akụkọ Mama Ngozi na ndị ya dị aga na-akọ iji wee distract anyị. Emeduru nwa anyị ife eme ka nna ajụ nụ nwanne emere anyị ife eme ka anyị malụkenelu ife dị iche na ife dị mkpa na mgbe eji egwu egwu. Hapụkwa inu a na-awapụta ya na-atụ si na agha kara aka anaghị eri nwa ngwọrọ. Nwanne ngwọrọ ọbụla anụchalụ na agha na-abịa ka nọrọ ebe ọ nọ si mgbọ mmalụ ebe dị ya mmanya tụọ ya n'ahụ mgbọ ya adakwa ya n'isi ofufe o mere onwe ọ dịka okwu onye ala kwuru si na ya ama nkwa ife ọ na na-abụ mgbe ya chọrọ isi ya achọ mgbe isi ya tapụ n'ala ọ bịa mara ife oyi ekwu. Ọ chọgbukwara onwe masịgbu oke akwụ n'isi ka anyị nọrọ na-akọfụsi akwa ka ife na-emebi akụkọ Very Dark Man ya na Jollof ọnya ahụ ife anyị ga na-akọ. Lapụ ịdị na-ekwu okwu otu anyị ga-esi gụpụta anya wofu mkpụrụ akwụ ahụ na-acha ifunalụ anyị n'ọkụ. Onye emeduru nwa anyị ife emeduru nwa anyị ife emenu bikonu apụta on 20 a Maazị Nnamdi Kanu ga-eje ụlọ ikpe ka e wee malụ the finance nwanne anyị anọrọ na-akọfụ akụkọ no reasonable talk no action. Enwezie ka ife si wee gaa anyị ebure mbe ekwensu anyị ekwuo n'ọkwa ekwensu ka anyị nọrọ ụnụ na-akọfụsị akụkọ ka ife na-emebi mgbe ife mebichara anyị akpọba ekwensu mana obido taa adịbakwa mma ọ dịbakwara gboo. Amarọ m onye melụ ndị be anyị ife a onye melụ na anyị ife a bikonu.